Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka n'ihe omume Ufe Ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ihe n'uru. Ọ dị mma, Papa. Ọtụtụ afọ gara aga, mgbe ndị mmadụ na anụ ndọgbu na-azụkọrịta ahịa, ka e nwere otu dinta umengwụ n'obodo. N'obodo a, e nwere omenala nke na dinta ọbụla ga-ejiriri ume ya na nka ya chụta anụ. Ụzọ ọzọ ọbụla ga-abụ ụzọ na-adabaghị adaba. Oge dinta pụrụ ịchụta anụ, ọ nọdụrụ ala n'otu ukwu osisi dịka agụ kpụ ọkụ n'ọnụ na-agụsi ya ike, mana o meghị ihe ọbụla ịchọta ihe ọ ga-eri. N'akụkụ ebe ọ nọ, ka ụfọdụ nne mgbada nọ na-ata ahịhịa, ma n'ihi umengwụ dinta a, o meghị ihe ọbụla ịchụta anụ. N'otu ntabi anya, o lepụrụ anya ma hụ nnekwu agụ awara, ya bụ agụ ogbu nke na-achọ ihe oriri. Agụ ogbu ahụ tinyere uchu ya n'ebe otu mgbada nọ, bụ mgbada kpafuru n'etiti ụmụnne ya ma nọrọ naanị ya. Agụ ogbu mere ngwa gbapụ ọsọ n'ike ma nwụchie ya n'olu wee dọgbuo ya. Ozugbo ahụ, mgbada ndị ọzọ agbalaga. Dinta ahụ nọ na-ele anya ka agụ ogbu ahụ buru anụ mgbada ahụ gaa n'otu nnukwu ukwu osisi ebe ụmụ ya atọ nọ ka ha wee rie nri. Dinta umengwụ ahụ wee jupụta n'ekworo ma nwee agụụ ịchọta dinta dịka agụ ogbu nke ga na-enyere ya aka ịchọta anụ. O mechara kpebie na ya ga-ezuru n'ohi otu nwa agụ ogbu ya bụrụ na nne ha pụọ, iji wee zụọ ya ịchụtara ya nta anụ. Ọ nọdụrụ ebe ahụ chere agụ ogbu ahụ ruo mgbe ọ pụrụ n'oge mgbede. Dinta ahụ mere ngwa gaa n'olulu dị n'ukwu osisi ahụ ụmụ agụ ogbu nọ ma hụ ụmụ atọ ya. Na mbụ, ọ maburu otu n'ime ha ma mechaa kpebie izuru ha atọ, n'ihi na o chere n'obi ya na nke ahụ bụ ihe kacha mma ime iji chụta anụ n'ebe o buru ibu. Oge agụ ogbu ahụ lọghachiri ma hụ na ụmụ ya atọ efuola, ọ malitere ibe akwa arịrị n'olu dara ụda. O bere akwa ụtụtụ na abalị ruo abalị abụọ, nke mere ka otu agadi nwoke chọrọ ya bịa ebe ahụ. N'ihi amamihe agadi nwoke ahụ, ọ matara ihe dinta ahụ mere ma wee iwe, n'ihi na dinta umengwụ ahụ abụghị naanị onye ohi ka ọ bụ, kama o mebiela omenala ịchụ nta anụ nke obodo ha. Agadi nwoke ahụ mere ngwa laghachi n'obodo ma gwa ndị okenye ihe merenụ. Ndị obodo wee wee iwe nke ukwuu ma gaa n'ụlọ dinta ahụ napụta ya ụmụ atọ nke agụ ogbu o zuru n'ohi, wee nyeghachi ya nnekwu agụ ogbu ahụ. Ndị obodo mechara chụpụ dinta umengwụ ahụ pụọ n'obodo ha n'ihi agwa ọjọọ nke ọ kpara. Ndị okenye na-ekwu sị, onye umengwụ kpuchie ute ya, agụụ ekpughee ya. Inweta ọganihu anaghị abịa na mberede, ọ bụ site n'ịdị uchu n'ọrụ. Nke ahụ bụ eziokwu, Papa. N'ebe a ka anyị ga-achịsọwa n'akụkọ nke izu a. Ọla mma, anyị ga-alawa. Imeela, Papa. Chineke gọzie gị. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.